Respect onwe. Ịbịa for interview, ga-ebili ọtọ. Ịbịa for interview, ga-ebili ọtọ. Ịbịa for interview, ga-ebili ọtọ. Nwa oge nọrọ ka nkịta wepụrụ mere abortion. Ọwụ gị dị nọrọ ka nkịta mere abortion, onye riri eri. Sorry. Ndo. Gbega ọkụ, gbega ọkụ ebe ịmaghị sọwa interview ka ị bịara. This oh egbiga m ọkụ. Mepee window niile na ọdịa ka edewe phone gị n'ala, bili ọtọ gị las. Okay, ka m gaa ebe ọkụ nọ ọfụma gị chọọ otu ahụ. Mkpụrụ nga aga edina m na bed, ọ ka m bịa kute gị na bed, ọ bịa ka m bịa kute gị na bed. I'm sorry. Wepụ aka ahụ n'isi gị, wepụ aka ahụ n'isi gị, onye riri eri. Wepụ aka ahụ n'isi gị. Okay. Gbanyụọ that television, make ya noise ahụ dị ya. Off that Can television. you please lower your volume, the volume of your television phone, please? Thank Ihe mbụ gị bịa nga. Yeah. Yeah, oh, boom. Ọnwa ka ibegara ya. Listen, if you don't take your time, remove you. I'm not joking with you. Nwa binga, I'm not joking with you. Were phone ahụ dobe n'ala, bili ọtọ gị lara m azụ. A sị gị gbanyụọ television ahụ, nwere ihe meghe gị isi. Off that television, Chineke agba gị Chere, ọkụ. chere. Pam, go inside the room, please. Don't let them see you. A sị gị ruo na wall ahụ, nwa bingo, ruo na wall ahụ, ruo na wall ahụ, ebe ahụ ọwụ wall. Gịnị ka ị gba n'ụkwụ ihe ahụ? Eh? Go back, go back, go back, oya, go back. Ọ symbol unu gosi na ị wụ onye ara. Kama mgbapụta agụ ndị ara gị ahụ. Remove it from your leg, remove it. A sị gị go back, h go back, dọka ya. Go back, remove it, remove it, tia it. Ọ ya gosiri na ị wụ ezigbo koromonte mmadụ woman, onye ara. Ịgbata agụ bịa nga achọghị adị. Gwa m ka nwoke ga-esi hụta ọla ndị unu gbacha n'ụkwụ ma n'afọ kpọrọ unu lụrụ. Ọ bụ iji gwa unu sị enwere ihe unu enwe, enwe ihe unu wụ. Ị ga-agbara bead, gbara gbara ma n'ike, gba n'ụkwụ imeghe. A sị gị go back, bring it, bring it, raise it up, cut it, cut it, cut it, cut it, cut it, onye cut it, onye ohi amụ, cut it. Ọ symbol unu, ọ tag unu, whether you like it or not. So far ma na Igbo man, onye Igbo believe na ọ tag unu. Oya, dọkasha ya, dọkasha ya, cut it. I say cut it or you get out from this place. Good nne gị ka good nna gị. It's only good. Nwa Let bingo. me throw it away. Let me throw it away. It's only good. I've thrown it away. Otu ọ dị. Richa, richa. Come on, lazọ. Tara ara pajuo nga niile. Ị mechie da, lekwa nwatakịrị nọ dị achọ m ihe ya na camera ya. Takoshezi aha, remove you here. Takoshezi aha, remove you here. Onye riri eri. N'otu ọ dị. Everyday ihe nwa, look at. Ndo. Iche ọkụkọ ndị Awụsa bụra nga bịa bịa takoshiri m eze. Turn azụ gị, turn azụ gị, turn azụ gị. Gị kwụrụ were ntutu gị ahụ wefe front. Es wefe ntutu gị ahụ front, wefe ntutu gị ahụ front, face h gaa like this. Oya, gaa like this. Nọ nga ahụ, lewe anya front, lewe anya front. Wepụ aka nga ahụ isi anyụ asị, wepụ aka nga ahụ. A sị gị were ntutu gị ahụ gaa front. Achọ m that touch ya. Joking with me here o. Were reverse bịa, lewe anya front, lewe anya front. Were reverse bịa, pụrụ ike ndị bịa. Were reverse bịa ke gị ke yiri ike ndị VIO. A sị gị lewe anya es ebe ihe were turn ọ ga front, go front, turn back. Were reverse bịa, were ntutu gị ahụ wefe. Ọ dị ka ọ moto gburu nna gị. Ma ihe were reverse, ma ihe were reverse bịa, ma ihe were reverse bịa. M na ama ma go front, go front, lewe anya front. Ọ ndị ọwụ gara school, lewe anya front, iti lewe anya front. Nọrọ nga ahụ. Ya were azụ bịawa ebe ịma ihe wụ reverse ma bingo. Kwụrụ nga ahụ, kwụrụ nga ahụ, kwụrụ nga ahụ. Go front to small. Wefu ntutu gị ahụ, wefu ntutu gị ahụ dị ya, wefu ntutu gị ahụ. Sorry, I'm getting a call. Ọgwụchana. Come on, lewe anya dị a. Chineke agbaghị ọkụ nwa bingo. Ike inwe hụ nweghị which call onye kesịrị gị asị gị lewe anya front, lewe anya front, lewe anya front. Onye riri eri, lee ihe o mere ka nkịta mamịrị kpaga. Lee ihe o mere ụkwụ ka nkịta mamịrị kpaga. Nwa bingo nwụrụ anwụ. Gaa were phone gị kpa ike na ara ndị single mother bịa nga. Church here, remove you. I'm not joking with you here. I'm not joking with you here. Wepụta ihu gị ahụ. M sị gị wepụta ihu gị ahụ. I sị gị I'm not joking with you here. I'm not playing. Ọkụ mana ihe ọ bụla m mere ebe a gaba na social media niile m gaa n'iru mewe ya interview. Yeah. Ị wụ onye ebe? I'm on Imo State. Ebe n'Imo State? Amakoya. Ebe na Amakọhịa? Ọwụ. I ji ụmụ ole? Ịbọ. Retired but not tired single mother. Aha gị? Ọnwa m na-akpọ m before, but Aha sorry. gị, nwa bingo, aha gị? Oluchi or Jennifer. Ọlụchi onye? Oluchi Ibe. Ị wụ onye ohi? Mba, ana m ezu ohi. Ka ihe mere na iji wụọ single mother gị decide ebe ịlụ di ugbu a? Ihe mere m ji wụọ single mother bụ chọọ the relationship ọzọ, so m wụọ single mother. Ka ihe mere o ji ọchọ the relationship iji wụọ single mother? Because ụmụ nwa m bụ ibu. Ewe onye? M mụrụ nwa mgbe ibu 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 like mgbe ibu. Egoro gị ego ka emere gị adopt ka ekugharị gị ekugharị n'ụlọ ọgwụ? Amụrụ m amụ, mma m mụrụ m amụ. Ụmụ gịnị ka ị mụrụ, ụmụ nwoke ka ọ wụ ụmụ nwaanyị? Ofu nwoke, ofu nwaanyị. Ị na-eme nwaanyị na nwaanyị? No, I only like men. Eish, nnụ gị bekee nọ na remove you from here. Ndo. Nnụ gị bekee nọ na remove you from here. Otu yiri onye nwụrụla before ebe resurrect gị. Ime ị na-eme ịsọ bekee ya mebute gị ya bute onye ọzọ. Otu imeghe ihu ka onye barala coma before. Keep that your face straight. Tewe ihu gị ahụ straight. Chineke agba gị ọkụ. Kwara nnọọ ka ndị onye ndị oshodi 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 tagha buru ike ndị oke poli bịa nga bịa dịrị m anyị maka mbịa bịa bụ ibu iburu wichi ibu onye kpara gị si iburu ibu ibu ga yiri. Ịwọchichala ya, ịwọchichala ya kwa kwa izu ole ike ịwọchichala ya, mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that place. Sị gị subscribe ọ Chineke agba gị ọkụ. Subscribe ọ like ya gị share ya ya ọwara ya agba gị. Ịwọchicha ya gị gba nkịtị gị just nọ gị just nọ watch ya takushie eze gị pụọ for what? Subscribe ọ for this place. Chineke agba gị ọkụ. Ibu ahụ onye onye oke ahụ bụrụ ara ụmụ nwaanyị oke poli bịa nga bịa gwamsị nye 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 ọ dị mmadụ gị na-atawa gị na-atawa gị tawa gị na ime ike gị evufutawa dusting powder. Ijaba mamịrị, ijaba mamịrị nwa bingo. Off. Mba. It's coming. Vita is coming. Enwela mgbe ị nyụrụla mamịrị, ị nyụrụ mamịrị na cup nwoke were ya ṅụọ? Mba. Ị gaala n'ụlọ nwoke atacha gị, ga-echefuo pant gị nga? Mba. Gị na ndị mmadụ ọ kọọla ọnụ mbụ, gị were nwaanyị ibe gị na-akọ ya, ọ na-akọta ya, ụwa gbakọrọ gị? Mba. Ị na-akọ ọnụ? Mba, anụ maka ọnụ. Iwe onye eriri eri? Mụnwa? Eriri gị eri, gị jụọ m gị nwa, gị nwa awụ gịnị? Eriri gị eri, gị sị m gị nwa. Mba. Gị nwa awụ gịnị? Eri m eri. Mma gị na mpa gị ha nọ na 10? Mba. Mgbe a mụrụ gị, enwere mgbe a gwara gị sị emere tụfee akwa n'isi gị? Mba. Ị ji akpụ ajị ike gị akpụ? Ana m akpọ ya akpọ. Mkpụrụ ara gị ha abụọ, nwere nke dafuru adafụ? Mba. O tere gị ọnụ na WhatsApp nwoke ibe m? Mba. Ị ji akwụọ camera down? Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awọ n'ike? Ee. Ọ ya ga-ewepụta ya. Go and bring it out. Chere, chere ka m gwa gị, ee, mgbe m na Yes, listen, listen. Made him ready for this interview. You get out of this place. Go and bring that thing ụmụ nwaanyị na-eji awụ n'ike iji were onwe gị. Go and bring it out. Ebe chọkata ị na-alụ. M bịara ebe a, m lụfuru ya, m were ya, m lụfuru ya, m bịara ebe a bịa chọọ di, so m lụfuo ya, m lụfuo ya. I'm talking with someone. I'm coming. Yeah. Asị m gị ka weta ihe ahụ iji awụ ha n'ike. Elufuele m. That's why m ji bịa chọọ m di m ga-alụ. Elufuele m ya, elufuele m ya na Onye nwe nna gị, nwa pingo nwụrụ anwụ? Aga m Elufuele. Onye nwe nna gị? Agwara gị sị aga m asị gị damn you, damn you, Chineke agba gị ọkụ. Onye nwe nna gị? Aga m amụ nwa nwere artificial awụ ha n'ike. Onye eriri eri. Onye nwe nna gị? Ebere ịkpọ m nna gị nke gịnị ji mee? Ti yiri ụmụ nwaanyị ndị egoro ego na Jumai bịara nga abịa ịkpọ m nna. Nwa agbọghọbịa artificial amụ na-agara ozi. Ị ji aṅụ amụ ma lee anya esh ati gwegwegwe ma ị ga-akwụsị ọchị ahụ ịchịga here, remove you here. Ote ma ote na ama na egbeela na atụkụ mbọ na kwanyere onwe gị ugwu na mmemme interview na Okay. Ọ na nka ka ị ga-amata na ị ga-amata na aka nka gị ghọta ije ma ị ga-akwụsị ọchị ahụ na mmemme interview na ịhụ di lụrụ na gị kwanyere onwe gị ugwu na. Can I go, please? Asị gị damn you, damn you. Ichese ka wụ foreign, ichese ka wụ tamtam, nwa bingo.